Awka n'otu amaka nye aka ka ọ manarịcha. Aba m bụ Chukwunedu Mbọnụ, onye ji Pastor Silili Welele wee mali na ana Mgbakwu Abọgwide. Site na amala Chineke, ọmụwa bụ chairman youth Mgbakwu niile, ndị nọ n'ụlọ na ndị nọ n'ezi. Abịa n'ife a na-ekwu gbasara Awka North maka ọdịm na mma Awka North, aga m n'iru Awka North. M wee sị asị nwa bụ Awka North mbụ na a na-arafọrọ isi aka agba ọbụla. Nke izizi maka iwe a ga-ekwu gbasara Awka North ruru nne, mana iwe nchọrọ ikwu na ya owu iwe nchọrọ itinye na-ebe okwu bụ na a na-ebido n'ụlọ wee mali mma wee fụba ezi na anyị ga-adị n'udo. Like anyị nwa bụ ndị youth Mgbakwu nwere slogan anyị na-ekwu sị ndị youth kwe n'udo, n'udo ga-adị na ebe ịfụnanya dị ka udo ga-adị. Wee na-ayọ ndị nna anyị ma ụmụ ikorobịa Awka North, ndị Awka North ji wee dị ebube, wee sị ka anyị nyụkọ amịlị nwe ọnụ ka o mee gịnị, ka ọ gbaa ovu, ka Awka North niile jikọọ ọnụ bụrụ ovu, ka eyikọ onwe anyị ọnụ dịka ukwu azịza. Ewu nwanne gị ma nọ nwanne gị, ka anyị fụ onwe anyị n'anya dịka anyị si wee mee gịnị bụ mmadụ ibe anyị. Iwu Chineke tọnarịchakwa na iwu niile bụ ịfụnanya. Wee na-asị ndị Awka North, ebe nwanne ji wee mejọ owu, kpọọ ọnya wee na o mejọ owu, ma were obi niile mee gịnị gbaghara ya, ka Awka North mee gịnị dị n'udo, ka anyị wee weta oke anyị ma anyị si Awka North fụọ. Mana ebe a dị n'udo, oke Awka North ga na-eru. Mụ na gị na-abụ na-ese okwu, m bụrụ onye na-enwere ụjọ Chineke n'ime m, mbibe ọma ga-abịalịghị nje gbochiwe enwe ndị dị ele ahụ. Mana ọ bụrụ na anyị tọba ụtọ ka a tọwalị wee tọta ibe ele ndị Mgbakwu Abọgwide si asụ ya, wee na-ayọ Awka North niile, ndị Awka North ji wee dị ebube, ma ụmụ ikorobịa Awka North ndị ka na-amalite ga-emechakwa bụrụ odogwu na Awka North. Ejiga ama ndị a ga-amakwa na Awka North anyị ma fụọ Awka South mana Anambra steeti mana Naijiria. Ana m ayọ unu biko ka udo tọrọ atọ, ịfụnanya nke Chukwu ka o mee gịnị, ka ọ chịa isi n'ime anyị, ka anyị wee were mee gịnị wee chọta ibe ọma na Awka North, ka Awka North wee gaa n'iru. Ibe a ka m na-ayọ unu biko na ụmụnne m, ka anyị dozie na Awka North a anyị ga-emenwu. Daalụ nri nne, Chukwu gọzie unu n'aha Jizọs, amen.